asina chi na-enyelu onye na-enyelu onwe ya gịnị aka ọ bụ na inyelu onwe gị aka chi ga-ewe me gịnị wee nyelu gị aka. Many of you dị very lazy, very very lazy. Coming to ụmụ nwanyị na-eche ụfọdụ ụmụ nwanyị babụta na social media asị gị who husband help nwa jee na comment gị na ibe na gị na page gị ka idelibe today na onye ọbụla ga-anụ di ka ebe ya ba niile ndị niile asị gị who husband help abatasịwa gị ise ekele mubie of which na ọ na-elibe mmụọ onye baa n'ụlọ ọ na-ebe akwa na ọ nụrụ di. The reason why eji wewe mass of ndị na-achọ di bụ na unu ekwerozi eme omenala dịrị anyị. Unu mewere omenala ndị ọcha one man one wife emebeghị unu ife ọgwụnụ bụ ụmụ nwanyị. One man one wife omebe unu ife. Ụfọdụ na-ababa bịara agba m si mụ na onye na-abịalụba di bụ married man na-abịalụ gị di iwe ka na-ekwu ya si married man na-abịalụ gị di ịmama ịkatara na agalaga na onye ga-anụ gị bụ married man. Ndị nke nụrụ ndị nke bụ first wife many of them divorce go check a number of ibanulu di 2024 of the 2025 agony from January last year akwadoluve check how many of them can obey the na ani na divorce chana o nwere ndị bụ no mgbe anụrụ second husband maọbụ mgbe anụrụ second wife ka a ga-enwe peace of mind. If not ịgbazinalụ ọsọ na married man bịalụ gị di n'onye mere unu na-ejiri anụ di ịnọdụzi nke na depression na anwụ imegide decide na ihe anwụ poison ihe egbu onwe gị na ihe asụ onwe gị mma ihe anwụ sniper. I want to end everything. Let me tell you, ending everything is very easy. Yes, you can end everything. Nazi na echiche mmadụ chechele wasu onwe mma na afọ abụrụ ụbọchị ka ọ chele. You can end everything very easily. Mana the thing bụ in your next life ịma nnu di. Ọgwụ ibe abụ mere gị ji wasu onwe gị mma maka di ị na-achọ di. Ihe ame gị ji nwa sniper maka di ị na-achọ di. Ihe ame gị ji ọ bụ na ego ka ị na-ewerọ iwe nwa sniper ụwa gị ọzọ ị ga-abụ ogbenye ọnụ ntọ nwe ego ga-agbarụ gị ọsọ maka gịnị igbulu onwe gị. And remember na ndị ichie remember na ụmụada will not accept you na ịbụrụ nwanyị. Ewelu ndị ichie nwanyị ewelu ndị ichie nwoke ewelu ụmụada nwanyị ewelu ụmụada nwoke they will never accept you. You are not going to associate with them. Once you kill yourself, your suffering is going to be doubled in your next life. Your suffering is going to be doubled in your next life. Stop thinking towards Igbo onwege. Whatever thing that will make you to kill yourself, remove it out of your mouth. Remove it out of your life. Your forefather is going to, they are going to reject you. They are going to punish you. They are going to talk to you the manner you will never understand. You will never like yourself. You will hate that decision you took. You will hate it. Imam banandi is here. Biji like a gibu onwagi. Biji like a gibu onwagi. When you make a banandi is here. Biji like a gibu onwagi. When you make a banu mwada. Biji like a gibu onwagi. Ovadu ni mabada za no wa. Ovadu ni magaman no zo wa. Makageni ibulo onwagi. You misused your opportunity, Anyaloge. The script, Anyage, you did not act the script. There were less well, the Morgana Soga so. Magagene, Idali more. You can't kill yourself. You will never kill yourself. Back to Ibainegu. Onye Buchigi, get decide the Yaga Megan one. Mobe ebe ọma mobe ebe ọjọọ ndị wee gwa gị maka ọbọdụ ndị mụrụ ga na-asị gwa ichibu ji wara bụ m na-ata afụ chiki rapụrụ gị ka ị na-ata afụ maka na chiki bi afụ gị kịta nwa gị ama mkpatazi ego maọbụ chiki bi afụ gị kịta ịma mkpatazi ego mgbe ị wesịrị ịkpata o ji wabụ na so many of you ejezi jee gbawa ọgwụ
mgbe ọbụla ị gbabala ọgwụ kedu ị na-agbachi gị ị na-agbachi gị na nya bụ ọgwụ adịghị ike ka etili ya ndị ofe o nwere oge ị ga-agba aba n'ụwa chi ga-ekweta gị ga egbe ọgwụ chi gị na ọgwụ na-eso okwu chi ga-ama nnabata ka ị gba ọgwụ a sị na ọbelije egbum gbuo onwe ya bụrụ ajọ ọgwụ ma ọ nwere ndị tibe na-asị ya chi gị bụ the protector of your life the defender of your life chi gị the only help chi gị need bụ alụsị ikwu nna gị alụsị ikwu na nna gị ndị otu mmiri gị ndị ọgba nje gị babụ the help o need ndị dị very very natural mmadụ ewetala ya headache ndị ga na-ana command from your chi mana ọgwụ amana command from your chi ọgwụ ga-adị very very stubborn and rude maka na ibe chi gị gbara ọgwụ emene ka chi gị ka ọgwụ ya eme ibe ịgbara ọgwụ ibe ọgwụ nọ bụ na ise ndị rani oje mebi ozugbo ozugbo ịgbara ọgwụ si na ị chọrọ ego nye je natara gị mgbada nwe ego nye me mgbada ka ọ kwụọ gị ụgwọ mana chi gị enenego anya ọ bụ na mgbada nwa kwụọ gị ụgwọ na ndị EFCC ga-atara aka akaụntụ gị jide gị tụọ gị nga ị ga-spend 20 years n'ime chi gị wee na-agbachi ego ahụ ọgwụ ọ na-asị na pụtara ya n'ụzọ ọgwụ adịghị echeki the repercussion of the ego na-abịa mana chi gị nọ na-echeki the repercussion of the ego na-abịa na a ga-atụ gị nga nigga waste a solid 20 years n'ime because of how much ọbịa chi gị na-echeki chi gị asị ego agafe mgbada ama nkwụ ụgwọ ị na-ese ndị ọgwụ gaba ọgwụ bata mana ọ bụrụ na ndị mmiri ka ị jere jee gba ndị ichie jee gba alụsị be nna gị jee gba alụsị ikwu nna gị pọpata na anụ fasalut ochi gị chọsa nwa gị nwoke si anya ịbịa mee ihe dị otu a ihe dị otu a chi gị wee cheki mgbaka icheki anụ mgba nekwe n'ibe menụ ihe menụ bụ na negodunu mapụ negodunu akara aka ọnya ọ bụ na ya eme ibe asị oke ọka o si dị mgba nsogbu adịrọ ọsị oke maọbụ mgbe a chi gị sandịcha ọ bụ na ihe a na a ga-eme eme ọsị oke mgbana ihe me ndị mmiri mgbabụ unu ụzọ jebụtegodunu nke a ejebute ndị nke ọzọ echelụ ndị iche a na-asị olugo ga ihe eje onye gokwa anyị nri ọgwụ anyị ji ụgwọ olugo ọsị achelugodunu ebe tịrị olu ebe tịrị ndị iche abịagwaju ọnya mgba ọka anyị jebezie ọsị ya mgba jebe ejeje bute ọsị alụsị ikwu nne gị abịa sị ya chi ya afọ na olugo tọnụ m ejikwa m ụgwọ ka m lụọ ọlụ ozi m ọsị ya jebegodo ịlụ na nka onye go m nri apụli ahụ onye gị gawa apụli ahụ onye gị ị na-asị na alụsị ikwu nne gị na ịyọrọ ihe na ọ mee gị ọ bụrụ chi gị sendịl ya bak nye mena deten maka na spirit esi gị ike bụ n'aka chi gị ka o yi esi whatever spirit bad or good coming towards your life must first of all communicate and meet your chi once your chi ejisi gị chi dera ọ bụ na chi gị assign ya the assignment of the spirit then the spirit will carry the assignment but ọ bụ na chi gị cancel the assignment of the spirit is going to go back no matter mighty alụsị dị ọ bụ na chi gị mere alụsị ahụ accept ka ọlụ alụ gị ọlụ onwe ya ga-eme ka alụsị alụ ọlụ gị ọlụ mana ọgwụ na-emelụ gị ọsọ chi gị ọsọrọ chi gị na ọ ga-emelụ gị ihe maka gịnị gị ji aka gị consult ọ dị ọgwụ onye ga njikwa gwa gị na chi gị enwere ibe ga-emekata ka ọ nabata ọgwụ Are you getting the point? Ka ị na-etinye ọgwụ egbe n'arụ ọ nwere repercussion ka chi gị na-agbalụ when you want to live like a spirit ihe na-eme spirit emebe gị spirit ada anụ nwaanyị ma gị chọrọ ịnụ nwaanyị spirit ada amụ nwa ma gị chọrọ ịmụ nwa spirit ada akpata ego mana ị chọrọ ịkpata ego spirit bụ indestructible and you want to be indestructible you are going to achieve this but your destiny is going to shift so many things in your destiny is going to deny. They are going to deny it because you have chosen to be indestructible. Let me tell you, onye chikwelu ka ọnwụ ga-anwụ, onye chikwelu na egbe ga-agbagbu ka egbe ga-agbagbu, onye chikwelu na aga asụgbu ka ya asụgbu, onye chikwelu na ọgụ ọ na-anụ ka ejigbu ya ka onye ji ọgụ wee nwụ. Are you getting the point? Ọ bụ na Chimekwetoro na egbe ga-agbagbu m, mbọsị ndị gbu egbe pụtara n'ilo bụ anụ nwa ọgụ gbaa onwe egbe. Maka gịnị Chimekwetoro na egbe ga-agbagbu m ma mee ọma tinye ọgwụ egbe na-arụ. I am giving you instances.
Kadiye chiki kwa eloge. When you want to be indestructible, you are challenging your chi. As you know, you have a chi uzo. Amagene, obabu amuya noso. In a bulu chi uzo. Chiki was able your protector against the chiki. Let me protect you. I am not an Azokan Chabazegi. Who are you? Imaya Nagana more. Imaya Nagana more. And you all go Galolo when you go. Ganagi so many things. In the return, but you will not understand. Chiki gasege, ina semu iba. Na abalebe kokokokoko ga agba agbagbu oge bụ na chiki kwata na egbe egbu gị. Yoba chiki ka ọ dekwene ka egbogbu oge. Yoba chiki ka ọ dekwene ka ọkụ gbagbu oge. Onye ọbụla na-achọ protection na nwa ike. Ijoba protection ọbụla chiki achọrọ ya. Ịma na ọnwa ike nụ na ị ga-eme itie mbọsị a ga-agba gị nke bụ egbe ọgwụ egbe ahụ edisapia. Mbọsị oge elu ọbụla chiki dalụ gị na egbe ka eji wee gbagbu gị. You can not go and I test here. And that's your barrel, but not time will be. But I'm will. Netty go banaro. Machiki Kulu, no one ya go buya. Edalia then a destiny. Now, Bagabuana, a test here, a messenger to us again. It bites your ditch or ditch. One the mortgage, but not time will be. But I'm Mulu cheer. Mulurano, Elgwebe no disappear. Abanya Paul, here we are no logo, or she was Bosbo. This is something you need to understand. Magana many of our people, avoiding the non amend market, Yabazi, Senabacho Lakabatino Gwebanaro, in a Tino Gwebanaro, in a Jaya. A women of Gwebe magic. Yes, it's magic. Making impossibility to be possible is magic. Take your family in the magic in Bobo. Kadonya barganan near mele magic in Bobo. Take your nabeva. Kadu kiru nanya deva. Kadu kiru nanya deva. Onya gababu gababu. Onya gatobu gatobu. Onya chi wala omo gamu. Oye ji wana accident yegbu accident yegbu. Family obuna agbaga na mgbe nwanna ba dị ndụ, mgbe nwanne kwu nnaba mere magic no mere oke dibia. Obata ogbo mma n'ikuku mma akwụrụ. Obata ọ na-eme some things ịma na ọ dịrọ possible na-eme ọ dị possible. Check the lives of the children of that very man. Number 1, ebe a na-aka akụkọ the man na-adaza anọ ndụ. Ya bụ number 1. Onye bụ na-eme da magic ebe ga no we na aka akụkọ ọ daza anọ ndụ. Take his ụmụaka